Adighi abata n'ọba na mberede gbuta ji. Welcome to Global News Agency Igbo Worldwide, the section that deals on Igbo proverbs. Our topic today, Adighi abata n'ọba na mberede gbuta ji. That is, you don't enter a yam barn unexpectedly and hope to get yam. You can also say a rush to the yam barn meets emptiness. If one does not prepare very well before embarking on a project or a profession, he faces failure. Someone who wants to be a professional medical doctor, for instance, should endeavor to train as a certified medical practitioner in an approved university or college of medicine. If, however, he chooses to take the shortcut by training with quack institutions for 1 or 2 weeks and begins to claim to be a medical doctor, then he will not be able to make substantial progress in the profession, but failure because he did not train adequately. Adighi abata n'ọba na mberede gbuta ji. Mmadụ bido ịrụ ọrụ ọ na-amụghị nke ọma, ọ gaghị enwetacha ezigbo ego n'ime ya. Onye na-amụghị etu esi azụ ahịa nke ọma bido ịzụ ahịa ahụ, ọ gaghị enwe ike nwee ezigbo uru site n'ahịa ahụ n'ihi na o dochabeghị anya nke ọma. Anaghị abata n'ọba na mberede gbuta ji. Ya bụ isi ilu nke anyị lebara anya taa. Cheta na-eso anyị na like vidiyo anyị. Daalụnụ.